bụ na ikwetego na mmụọ gị na ha so, ha emepere gị ụzọ. Ha emepere gị ụzọ. Ngwa kedu ihe bụ mkpa gị? Ọ bụ anụghị di bụ mkpa gị? Ọ bụ amụọ nwa bụ mkpa gị? Ọ bụ agbọba eleghị ele? Ọ bụ favor ka ị chọrọ? Ị chọrọ ego? Ngwa gwabachi gị ihe ị chọrọ ka o meere gị. Gwabachi gị ihe ị chọrọ ka o meere gị. Ọ ha nwa bụ isi mbido na isi njedebe. Ọ ya nwa bụ emebi emebi. O chetara onye echezọrọ echezọ. Ịma ihe ị chọrọ ka o meere gị, ngwa gwa ya. Amamihe bụ nsogbu gị. Mana ị achọ nsogbu gị, ị gaghị afụ ya. Amamife mere na ị da-alahụ ụra abalị. Ọ bụ akpọba eleghị ele. Kedu ife bụ nsogbu gị? Kedu ife ị na-ebere akwa? Kedu ife mere na oge ọbụla ị na-akọmplen? Kedu ife mere nọ? Chi agaghị ekwe ka ị dịkwa otu a wee naa. Chi agaghị ekwe ka ihere mee gị. Chi agaghị ekwe ka ụwa chịa gị ọchị. Chi agaghị ekwe ka ifere mee gị. Ngwa kene chi gị. Kenegodu chi gị na o nyere gị ndụ. Kenegodu chi gị na o nyere gị ndụ, nye gị arụ isi ike. Kenegodu chi gị for guide nke ọ na-enye gị. Kenegodu chi gị na o kwe ka ihere mee gị. Kenegodu chi gị na o kwe ka agha rie gị. Kenegodu chi gị na ọ na-abụ ndị iro plan chaa, chi ga-aghasa ya. Kenegodu chi gị na ọ na-aba akpachara gị nkata ọjọọ, ọ ghasaa ya. Kenegodu chi gị na ọ na-aba na-agba izu ọjọọ, ọ ghasaa ya. Iche na ọ na-ịbụ onye ezi omume. Iche na ọ na-ịbụ ezigbo mmadụ. Kenegodu chi gị n'ịfụnanya ọ fụrụ gị. Kenegodu chi gị na ọ na-emepere gị ụzọ. Kenegodu chi gị na ọ na-egboru gị ọgụ mmụọ. Kenegodu na ọ na-egboru gị ọgụ mmụọ. Some of you people, ebe ị gara succeed ye, o nwere ndị gara ebe a mana ha succeed ho. Ebe ị gara mana ị nara, o nwere ndị gara ebe a mana ha anaghọ. Kenegodu chi gị. Kenegodu ye, without chi gị n'ife ị na-eme enweghị isi. Kenegodu chi gị, appreciate godu n'ihe. Kenegodu ye na-ekene dike na nke o mere ike adịghị ime ọzọ. Ekene onye gburu ọkụ ọfụ ewu n'ọya egwu. Ekene onye gburu ewu na ọfụ efi n'ọya egwu. Kenekene chi gị a. Kenekene chi gị ka o si wee fụgo n'anya. Ka o si wee na-ebupụrụ gị ife ifele. Ka o si wee na-protect gị. Ka o si wee na-protect family gị. Ka o si wee na-protect ihu afịa gị. Ka o si wee na-protect ife ị na-eme. Ka o si wee na-protect ụmụ gị. Ka o si wee na-protect di gị. Iche na by your power. Ọ gị nwa? Iche na by your power. Ọ gị nwa na-emewu fasting? Iche na by your power. Iche na n'ike nke aka gị. It's not by your power. Ngwasị agbaghalụ gị. Ngwasị agbaghalụ gị. Ọ bụrụ na onwe gị isi wee mejọọ mmadụ, mejọọ mmụọ, ngwasị agbaghalụ gị. Ikwugo okwu ọjọọ, ikwugo ihe ị kwesịrị ikwu, kwuo nke ị kwesịghị ikwu. Ngwasị agbaghalụ gị. Si agbaghalụ gị, si chi gị ya agbaghalụ gị. Si mmụọ gị na ha so ya agbaghalụ gị. A na-ewere aka ebe tie nwata, ewere aka nri lakụta ya. Ewere aka nri tie nwata, ewere aka ebe lakụta ya. Maka niile ọma ka ejuna ji aga n'okwu. Ada egwu onye kwere ekwe, gbuo onye ekweghị ekwe.